mana nke abụ iguru n'egwu na ọka na-agbado odogwu na-arị enu okorobịa ọwụ na-asị n'ala Igbo ga-eche anya ma egwu ichere ka ihe esi wee bara onwe gị uru ka ihe esi wee mụ ibe maka odogwu ọwụ na ya arị enu obi ihe esiriri ike kokenere na odogwu aka ngwa ka mgbadowe mkpọkịtị na-ekwuru ọbịa dị keteghete mkpọkịtị echekweta eke na mma ka njụwa ajụwa maka na o jere ụka nata oriri onwekwe ka esi gụọ dị okwu arụsị ya taa akwụkwọ elu n'enigwe amara nke ka ụtọ ọkụ eziokwu ebubere ike ndị ụka emebe anyị ibe ụka bịara n'Igbo bụ na anyị na-ekpere Chukwu maka na nwoke bụ nwoke na n'Igbo pụta gboo o jide ọjị n'aka o jide ọhụụ n'aka kpọkuo ndị iche ebe anyị Igbo kwere na ọ bụ ndị nwụrụ anwụ na-ahụ Chukwu anya ọkụ eziokwu ndị ụka arụsị ọkwụ ọjọọ ekwu onye ma ọnụ n'ara na ọ na-awa n'aba eziokwu ịkpọkuo ndị iche ebe akwaruo Chukwu ndị ụka sị na ndị iche ebe anyị bụ ikpere arụsị anyị kporo ndị iche ewu na-aga n'ọbịa ndị dara nzuzu kporo ndị iche ebe anyị wee n'ọbịa ndị ụka họrị anyị jezie ebe ndị ọcha kpotere anyị ndị iche ebe ndị ọcha onye nọ ije na Igbo kpere ekpere ọkpakue Pọl dị asọ ndị iche ebe ndị ọcha Pita dị asọ ndị iche ebe ndị ọcha ele nwe na ọbụrụ edochie asị ga-akpọji na edochie ma ị ka na-aza afọ edochie ọkwa nsọ o nwere na Igbo dike akwụkwọ bụrụ vivo nnọkọ mmanwụ o tere n'ụkọ mmanwụ ekene ọnụ ebe m na-ete etekwere nke bụ aka na ana na-abịa taka nji akwụrụ ụmụ ewu ibaba na-eri ebube dike eji m akpa nkakwu wee bịa ata nkakwu ọsọ ama gbaa maka na ọhụụ akwa dibịa mma na ịda n'ike taka iji ekiri mmanwụ Igbo na ụlọ azụgo eke zụọ ya zụọ awụọ zụọ nkwọ taka ụnụ ji azụ ọgba ụja ndị Igbo ho mara abịakwere isi ndị igwe o nwere akụkọ nji akọrọ ụnụ biko ngọngọrọtọ nke ọnụ onye na-arụ ori n'obodo nya dị ikwu iwu ogori nne nwaanyị tụcha ime ya kwụsị mkpụcha maka na ọ na-ahụ nne nwaanyị tụcha ime yirekwa mkpụcha na ọ na-eme anyị ibe ogori nne nwaanyị si agụrụ jewa ọmụgwọ na Lagos wee ruwe na ọya ọnwa na abụọ na-akwado ịna mepee mma na-edobe akwa akpọrọ wọdrobu nefu anya mkpụcha wee karịa ọkpọ ya Chinyere nwa m eye na-eji nna wee na nwa ya si ama ama akwa ahụ akwa ma gbọbịara ehiri dive ịmakwa anwa jee na ụmụ okorobịa adọ gị aka n'akwa nwaanyị kpọọ ya nwa m si ụka nna gị anaghị aja esiche na m aka gbuo nna bụrụ moto aka m ji ejekwe na Abuja ejiri ewe jikata ọnwụ na-egbu nkịta ọ na-ekwu enu isi nsi ka njukene ọkwa ka ogori nwaanyị ji kwado hụ na chịrị mkpọcha wee wunye n'ahụ doyi na akpa nataruo nchi mbọcha ahụ igwe akwa mere nja ka ahụ dịchiri ezi nwaanyị kwado ahụ kwadocha so ụmụazị kporo ede ekpoi na okpo ebube dike ekporo ede ekpojuo ụkpa o were nnukwute pawuda dee na ụkpa were gbazie rum were sime iyi n'aga simibe ebe nwa okporo mkpụcha wee konye mkpụcha wee be ebe nwa mkpufuo ya n'ọnụ wa na ọ bụ ere echie mara simeda aka mkpuchi ogo ọkpụrụ simi wee dota jehụzie abante jebere onwe ya bịa ebube dike ọkwụ ọganana ma kama John nnụnụ ọhụrụ ukwebe akụ ekene ụnụ ana na-abịakwa ebube dike nya ka o jere mkpụcha bara ebe nwa obinie ka o jere ọbịa wee nye aka wee jide ụkpa ochi ebe nwa gbogotekwuwe nke ahụ ọ na-eje abịa oke iburu nke zuelu eji ọkpọ ya nne Chinyere ọ bụ nke ịgbakwa ọtọ wee je abịa ọkpọ ya nwaanyị je ha ghọta civilization na-abịakwuo ka agba ọtọ eje abịa ebube dike ọkwa ya ka o ji jeru ahụ igwe agwọ mere njaka kebe pawuda akecha hụnatachie ka ọkpọkwa ede ife a na-eyiri akwa wee gbaa n'ama onye ahụ a na-akpọ ogbu ọgaranya ọrụ ebe tere aka na-eti anya ọkụ na-abịa n'anya mkpofu ya na ọnụ ọjụrụ agụrụba anyị ọ na-adala akpọ na ede akpọnyekwu ede na ebe ada abịabịa akwabịada ga-eji eji ahụ ọta akpụrụ ede naba ọcha ahụ ọzọ ahọtabakwa ede ka a na-ekwu ese ka aka ọkwara nne nwaanyị dota na anara ịda nwaanyị na-ana mkpu wee tibe onye agha warịa n'Igbo mgbe eji mmanụ ọrụ mkpu ka ọ na-eti ebube dike ogbu ọgaranya ejere onye nke a na-eje eje agbata ka ebe ọsazi ọgụ nwaanyị tigharịa mkpu dike jukena n'ihe o tiri na mkpu ejere bịaruo ọ bụrụ na ara ite karịa n'arọ mmiri ụta akịdị karịa nke ọka nwaanyị tie biko hapụzie n'ife nwa bakpo ahụ na-eme ebube dike eze dike na ọbịa m n'isi mkpọkịta eji m ekpokọla ka mkpọpụta dike
mmanwụ ahụ etiri n'ụkọ mmanwụ ụtọ asụsụ Igbo ohu onye na-edi ya emekwa odogwu onye ahụ na-eme nwatakịrị ji akwụkwọ tata ọpụta Igbo gụsie enyi ike n'eziokwu erebe ha wee gbawanye m ọsọ sọsọ ya nọzi m dị ka nkọrọ m nụ nke mere eme esi ọgbarụ ọkwụ nabagbuo sibere na ekwensi kedidi ya ndị ọzọ niile onye hụrọ mana ife na-emebe anyị gọọmenti ada echetekwe ndị na-eme ka Igbo dịrị anyị na mma nekwa ohu onye kụkenere n'ihe aka nzeti na-edu ọfa na-ata ebe ka ọ dị ike nche mbụ na ogbu ka ha na-ekwu ya ọ dege akwụkwọ karịa otu narị n'asụsụ Igbo mana onwe onye chọpụtara anya m ibe biko agụna ole ka mmadụ na-egbudezawa na ogbu akụ ka njụwa Ebubedike n'ihe ya adịrịrị biko unu were aka n'aka chọwara n'ọdọgbu ọkwụ ọja kpọrọ ya ka ọ bịa kene ebe ka Wedike nzeti na-edu ọfọma ata ọkwagidere anụgbọ aja ọsọ agba ya aja egbe yakere na omenala Igbo na-agbaziri anya ọsọ ka ama ma ihe akpụ ya egbe ka ihe ahụ ya biko ka mara